I will not waste most of your time because na ada akwụkwọ odogwu for so long. Mana ihe nji wee sị ka m kọwapụta ife a because gịnị na ife a na-akọwapụta kịta bụ ife kwesịrị so many people ime emulate. This young man nọ ebe a kịta afọ bụ Alụma ihe eji mara ebe ọnwa na Ebonyi na China. Ọfụbeghị ọga Babyoku for the first time. Ọfụbeghị for the first time. The first time ọ fụrụ and they went encounter with ọga Chubi Zion bo nke a kịta ọga batara China. Mana o nwere ife m chọrọ o nwere ihe na-amụta n'ime ife a mgbe ọ bịa kọwatara ọga Babyoku nekwa ife m na-eme n'obodo a wee na-survive o wee sị agịrị ife ọ na-eme o wee rutudo wee buru product wee bịa nso bịagodi nso ka ịgba it come closer na ya ebe a gbagodi product na o nwere ife ọga Babyoku mere ya na-atọwu m atọwu o wee sị ya butegodi product ka anyị fụ help a na-ekwu abụrụ na a ga-enye gị 1 million naira 2 million 10 million no help bụ ilink gị up connect ya gị put ogi through o wee sị ya bute ka ọ nene ka o tinye ọnụ meme gịnị ma kpere ya ekpere o ya ekpere taa ya ka mmị mkpụrụ karịa ebe e nyere mmadụ 10 million naira. God bless you sir, Your Excellency Dr. Sir Babyoku St. Peter Ezenworogwu ọga anyị niile ma ị chọrọ ịghọtara ọgaranya obi ọcha very humble very kind in heart etu iwu esi mma ka obi esi megịnị si wee mụ mma ịghọtara ọ bịara bịa sịkwa ka ọ bịakwa ọ bụrụ ọgaranya niile ya pụta wube sị ka ọ bịa mee bịa tiri ọnụ na product nwanne nwoke ụfọdụ ya asị gị security ya eju everywhere ọ bụrụ nọ na China na security anọ ha ya sị no I mean ebizi otu ike ọlụ ka ọ na-aza kọl mana ọ si ya bịa chairman biko ka anyị were dị ekpere gara nke a jiri m ọnụ. Thank you sir. I'm not here with one night nwoke Alụma FC, right? Yeah. And you breakfast Jpac. And I take a bow. Abadugo. B2. I'm not here. Napatron Nilakuko. But as you can go on now, they're going to find them. Yes. Number one, but I'm like Umuna in the Bambo. I'm like Umuna in the Bambo. I'm surprised na one night nwoke chele echiche ọ bịa chia na ọsị kedu ihe ọ ga-alụ o chegide ihe ọ ga-alụ wee lụpụta shoe break. This shoe break and now all types of cars can etinye ya ibe na Range Rover Sport ọ dị ya ibe na Mercedes ọ dị ya ibe na Toyota ọ dị ya Tacoma ibe na Tacoma ọ dị ya ibe na Ford ọ dị ya Tundra ibekwa na Tundra ọ dị ya ibekwa na B2 bomber ibekwa na B52 Raptor B52 Raptor okweto so adijelo ọ dị ya so when I assume name biko yeah, but a very nice product, and I know everybody in because she support our own. I don't want to manage people there. We check the hogalo, we look all kinds of spare parts and the train and motor. Kudos to you, my brother. I get the phone number when you are check call go. My number I have to Yes. Thank you, sir. By God's grace. I had to do over. Amen. And the colonel now, your Umunine, Ndi Igbo Nine, Ndi Anambra, Ndi Ebonyi nke mu nwasikwa. Ndi Enugu, Ndi Abia, Ndi Imo. Na ase na agaziro onye ọbụla niile. Na asụkwa na anyị ga-akpatakwa ego karịa ndị ha na n'afọ ha. Nke mu nwasikwa na ya. So ya gazie n'afọ Jesus. Amen. Odumba. B2. Ị na-ekwu okwu nwere ka ọ dị. Raptor. Enwere m ọchị ala egwu abụghị na ife a mara mme ka a na-akpọ nwa mma. Yes. Ọ ghọọla adị ijele. Because mmadụ ịgbagota nwa product ọ dị lazy.
because I'm at the your make before. We book we let me afford the capacity of this product. Follow the originality. Therefore, I'm more about to go to Lake with Odumba one and the Jebaba. Thank you. Let's say enough on one neighbor. That Alumak product. But I'm a Kelly belly singing. This should not have a little nearby be Germany. If you go believe you are since Odumbe Tiago no there. Billionaire. Jebaba to you on there. Then the weather DJ. Then the wicked enemy. I make enemies or destroy ya. Because when you went to crown it all, yeah, but just sir, over Okun, so here is a kind of 10 seconds Okun the model. Give one out of your Garana Bay, or wherever you want to be a privilege to be with him. It's a to one nature, Ibrahim, Bagare. Now I got there, gate. Keep on pushing. Or if this young guy, or to go Babyoku for more than 1 year. Can't happen like this or what the hell. Every time I got a back China. All the return our airport, or Gapugo. All the MA steady, no push to the certain number or go back his lovely dad. Or say, number making it number 20 or something. And all they were something today. They say, I the Zebon or yet a billionaire when I just came with. No, second billionaire when they tease the on and get a product. So each of our they were the hair, Chobe. Thank you very much, sir. Thank you, my brother. Onye fe eze liya and that's ife nkịta ji eso onye fuku bụ so isiokwu wee bụrụ gịnị. Yes, sometimes you with the easy now. Makana a lot of engagement, the too much. And we're making out here now. Some people are channel now waking wagon not here now. But in the next 5 minutes, I will go here. Yes. So because of getting some other activities, madam. Yes. So only abuna nacho ogalanya, onwotelo ogalanya, only when yes. Only blame na ogalanya because ogalanya na-eme Elika. Yes. So now say when I working with Didi for years. Ohola na ekenekuya na gift to my father, my beloved father. So thank you so much. That really. Thank you, sir. Now say now if we go near Ochogide you when we them today. Yes. Now say nekweni sigebu na. Nekweni sigebu na. Nigga do rich. As rich and richer than Babyoku. Now for Jesus. Amen, sir. Yeah, can you in the name of the Father and the Son and the Holy Spirit. Amen. My name is Yoko, my brother. EJP, I see you as somebody. I'm very grateful. Thank you, sir. If you had your progress. Yes. My brother, be my junior brother, Alumako, on one boy. Now, so not ready for high chief. You see, high chief we too busy. Mana. As far as no go and immediately go high chief or some or when actually we progress. Sorry, bamboo, but they was some say Jpac. We may happy any no me with Abadugo. Hunting the sorrow we are here today. Can make us sure. Number hona ba okuchago en mbubi Jpac. No better. And today that organo here. My brother, he not on Ukenu. If we get no can. God prosper. God prosper. Thank you. And God bless you.